Ifeoma na-ekenekwa n'ụmụnụ ọnwa ada Ifeoma na-ewetara n'ihe onyonyo a dịka anyị si gwa unu anyị ga na-ewetara unu emume dị iche iche nke a na-eme n'ekeresimesi a n'ụbọchị taata anyị nọ n'obodo Agulu unu ma Agulu na ama na Agulu na-emesi ihe ike anyị nọ na Umu Ifite nke dị n'ime Agulu n'ụbọchị taata ha na-eme Umu Ifite Day nke ha ịnepụzi anyị nọ n'ebe mmemme a ga-ebi ọkụ n'oge adịghị anya mmanwụ dị iche iche egwu dị iche iche ihe nlegharị anya dị iche iche ga-eme n'ụbọchị taata ekenekwa m ọnwa ada Ifeoma ekene m n'ụbọchị taata